Wow. Egoro mo ka mashi. Chakatakpa mana ma chọgọ gugwu ene. Wow. No bụ nke chetere m si na ya chọrọ ịbịa je wuo m na ọwọ ma m na man ya n'ọkụkọ. Wow. So na ahụ ọzọ na ekpere m bute anụ ime ọkụkọ si na reto kwenu. Wow. Anyị na-ekele ọ je eme ụhọ bụ na aha Jizọs. Amen. Daruo. Wow. Akata kwayo. Akata kwayo. Wayo. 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 Ma. Daruo. Okay, Daruo. Thank you. All right. Thank you. Ai mana ndị be anyị na-asị na eji anabisi ije nke m na-ahafụzi eke etiti alachi ebe anyị n'ụlọ na-asị dị eke etiti narị n'o ọ ga-aba akwa ọzọ iche n'ike je kume ndị ọzọ na-asị unu ndị ewe
Later, hey! Hey! Professor.